Igbo Igbo ndewonu, anyị abatago na agba nke abụọ n'ihe gbasatara mgbọrọgwụ na mkpa ahịfịa mgbọrọgwụ a dị iche iche na unu na-afụ. Aga m egosi gị ka esi were prepare this herbs maka ọdịmma na arụ ike gị. Unu n'anya, unu afụ na anyị ji ite wee bịa. Na-enu ya nnukwu ite anyị ga-eji wee sichuo ọgwụ a. Ngwa sonye siere m ike na nke ka m gbafu m ihe mgbage n'aka. Maka na nke ikpeazụ bụ na onye lụ ụka ọfụ n'anya, onye jụ inwe ogwugwu ọnwụgharị udo. Ọya ahụ dị gị na-alụ for a very long time anaghị achịpụ n'alụ gị, all that infection. Nwanne m, nke bụ akwụkwọ pọpọ, ịsara nye ọfụma, wunye enye n'ite. Nke bụ gịnị? Moringa leaf, iwunyelu nye. Nke bụ gịnị? Ọdụ ofue. Nke bụ gịnị? Ịba sharap. Then nke bụ gịnị? Lejetrofa.